Govano Chukwuma Soludo bụ onye nke mepụgoro ụlọ nlekọta ahụike Manari Osonwa Primary Health Center bụ nke ewuru ma nyefee gọọmenti steeti a n'aka site n'aka nwa late Mrs. Manari Osonwa bụ Maazị Ọnọra Osonwa n'Obunagụ Amikwo Awka n'okpuru ọchịchị obodo Awka South na imeyepụ ya bụ ụlọ nlekọta ahụike n'oge ahụ ka nọ n'ime ya wee nyezie ụmụ akwụkwọ ndị nke nyegoro ọzụzụ na etu esi eji igwe omentanimo wee na-alụ ọrụ site n'aka Managing Director Anambra State ICT Maazị Fred Agbata n'okpuru ya bụ ụlọ ọrụ Manari Osonwa Foundation. Igwe omentanimo bụ nke a na-ebu n'ụkwụ ma bụrụkwazị nke ebutere site n'aka Maazị Ọnọra Osonwa. Ngozi Obileru onye nta aka anyị ga-ewetara gị Awka. Gọvanọ Soludo onye anọchiri anya site n'aka kọmishọna na-ahụ maka ahụike Dọkịta Afamobidike kwuru na gọọmenti Anambra na-eweghara ọnọdụ ahụike site n'itinye ndị aka kpọjara akpọja na ya bụ ebe ahụike dị na Obunagụ. O kwukwara na ndị Ashia ga-anọkwa ebe ahụ. Onye Deputy Chief of Staff nakwa Chief Protocol nke Gọvanọ Soludo Sachinedu Nwoye toro amụ nke sitere n'aka ya bụ onye omepụrụ onye ọ dịle ka ọ na-ekwu okwu. Onye chairman nke Apụga Chief Obi Okoye kwuru na amụma bụkwa nke na-esonye ụkpụrụ pati Apụga nke bụ imetụta ndụ ndị mmadụ ọkachasị ndị ụwa na-atụ n'ọnụ. Onye meyọ nke Awka South onye nyekwara onyinye akwa ndina nakwa ihe ndị ọzọ nyega ụlọọgwụ ahụ kwuru na ya bụ ụlọọgwụ bụ nke ga-ewugharị ọnọdụ ndị Obunagụ Amikwo. N'okwu nke ya, onye rụrụ ya bụ ụlọọgwụ Maazị Osonwa kwuru na etu Gọvanọ Soludo si alụ ọrụ ọma na steeti a tụrụ ya n'anya nke mere o ji wee kwuo na ya ga-enwerịrị ụtụ nke ya ọ ga-atụnye iji hụ na obodo na-aga n'iru.